ya nwe maka na nke ahụ anyị na-achọ n'uke elu anọ n'anyị n'ogbe aka ugbu a. Kpakpando agbaala o. Kpakpando bụ n'ụlọ oyoyo nke mbụ na Naịjirịa a na-asụ sọsọ asụsụ Igbo site n'ụtụtụ ruo n'ụtụtụ. Kpakpando na-akwalite mmemme ndị Igbo, omenala, ejije, egwu, azụmahịa, ndọrọndọrọ ọchịchị, egwuregwu, asụsụ Igbo na ihe niile eji mara ndị Igbo. So na Igbo Infinity TV ka ị ga-enweta Kpakpando. A na-afụ anyị na Naịjirịa niile. Kpọọ anyị na